Ngwano kanigano lochu. Ngwano kano. Ngwano. Aingano lochu. Lochu no kebiado. Agamahu. Iye chuku. Kakaganti. Chineke. Kaisa. Ganga. Menile. Chairman, because I'm Cambia Cosmagina. Ilanya, ihe ọkụkọ bụ mmiri achị dị mkpa. Ya ka m jiri bịakwute gị now, sị ka m wetara gị paspọtụ m. Ka ị nwee ike kwadowe maka inye m visa m ji aga Panya. Ngwapụ ihe ọzọ m jiri bịa. Afọ dị mkpa, you are very funny. Chaba. Why are you like this? Like how? Are you alright? Huh? I had him alright. I was the one who promised you. So why are you fast forwarding yourself? You're always too forward for things like this. Passport. What for? Are you okay? I mean, you need to question. Damn you! Chairman, I didn't make church of man now. Oh, can't really any delay. And if I didn't receive passport, I'd happen every day. Opportunity with them guys said this one. So what you will give them here? Be do the process. One go up Patahala. I can't visa email. The quem act for them. The quem Panya. I get all them. Okay, most of any delay from my own aspect or side. That's all. Sir, huh? You are very naughty. You say I'm not doing this. And why the heck? You said the hugging man. You are not checking Kituba. Give quick, I'm happy. My wedding na plan. Gaga process. Panya. Panya is it for me? Is Panya meant for everybody? You my process is an agabiga before I went to Panya. Huh? Give here. I got before anything. I give you to walk on your stomach. You need to exercise. This thing can bring down a aeroplane. I need that plane and walk. Yes. They need to walk on your stomach. Any drink get banana go share the shit drug in my phone. Walk to men to a walk like the tutu can. This is called utu dimba, not for the baby. Get a crumb nonsense. Huh? Come up with the process. What the hell? I didn't say have got wedding. Okay, here man, you get them the passport. Give me your basa wedding on one nature. I'll quite chance about the wedding now. Okay, weekend I get him any delay. He might delay the dangerous in anything. I told me all again, man. The matter of the Kunama, I'm one you believe when you take him to Bob brain, come weekend. Because some passport that. And what did I say passport? Yeah, delay. I don't want to anything get delay me again. I told me a panya. One way much a wedding now. It's a blouse. Na Kunkusaga. Yeah, the blouse. You got president in the panya could disram you. Can I see your passport? Chama. Chama. Le panya. Wait a minute. Oh my God. Oh, the four copies. 4. Ha! For them. Chama. You are very funny. Eh? Get out of here. Get it. Damn you. Asem kam jog ma uche go de kwa. Okwe ma na echi ke na agba akwọ. O echi wo wedding gị. Ihe nje ekwu ya wo aga ma anọ. Achọkwa m ka ibutere ezinụlọ anyị ihe n'ọzọ. Nye ọbụla dịkwa mma ime dị mma emezie ya ọfụma. Maka ị na-akpa agwa ka onye na-agba akwụkwọ echi. Emeka ijuo na ụmụ ihe na-echi n'ahụ niile. Na-eme na isi panya. Hi, Chineke nna. Elu di family Igbo le moto luigem n'ime olulu ọdụm. Into Lion's Den. Eh? Lion's Den. Mama kwe ihunu jaji nwa di gị na ajụm.
Mama, because I know you definitely support him. Eh? I'm make a kunyeria. A lot of you about coaching a sapado. Maybe I'm going to powder there or fix your lashes or gadorala. Lenya Magwan. Wedding, you need labor Framakia has been taken care of. Mario, Mamanyao, Makazo, my venue, Mantamimu, Iheni Lebasara, my wedding has been taken good care of. After them paying you moke, I has done everything. Imo wash. You did be unquado maka wedding. None. And unkin kwa for them ba. I chok am can hear before me was. Because happen no ko aka for them ba. When I can get hashimo to you my wedding again. None. Ihe gbasara ihe niile Imo emechala ya. Ihe oforo ogula soso moto anyị na-ekwu okwu ya. Moto ahụ dị mkpa. Ihu na ihe o ji dị mkpa na ọ na-achetere gị echiri ile. Ya dize ko mere gị ihe ọjọọ. Ọ ka ihe na-aga aga. Mama, I don't just get it. I want Tarom. Unu nature na body mo bere mad self. Eh? Unu ma the caliber of son unu nwere in me. Onye muturu di nwa de kam no ihe kwesị na akpọ m Imo ototo nwa. Akpọ m chief Imo ototo nwa m na-eko. Unu na wo swag m nala. You ma the kind of cars men arrange. No, there's no class of car na ga down na convoy in Jagaje wedding tomorrow. Ebe kata ovu mu aja kam self you know because of this our village environment. Our roads are so bad and all the rest of them. Mr. Hano, let's other cars stay behind. Come just with one manager. What do we na see? We are more with so here there. Okwa you tago. Imo. Imma so wu mu na gị na-enwe. I nwere ọnụ ọjọọ. Ị na-eche echiche ekwu okwu. Ikwu okwu ebe ndị okenye nọ. Gị kwatụrụ onwe gị. Mee ọnụ gị, mejọ ya mejọ. Bịa gbapịa ya agbapịa. Ọ karịala gị. Ọwụ gị onye mbụ gbara akwụkwọ n'ala. Okarala. Munu mo ko ebe m shidilo self. Awum home branch. Ejiri m home base. Kamgbe Ibrahim na na akwala m jike dịka home base. I am a foreign eshilo. Ndị ọcha lechara m anya mem citizenship. Ghana the whole western world ebe m shirilo. Aha m na akwụ. Wedding am na-eme na. In fact, ihe m gaji ime internet wedding. Unu baigo gba pia ka ọnkụkọ ihu ebe ịgaje. Ị ga-anọ na that place ịgaje gba. Just ị gara ha na esi ogeme. Pia ka na internet. N'ozie ngo ọbụla nọ watch my wedding. Ke hu ihe na-akpọ internet a wedding ọ ihe m gaji ime. Celebrity wedding. Ọ ihe akpọrọ ya. So unu ebutule m wedding ala. Amototo nwa. Afọ dị mkpa ala nkata. Me ihe niile. Ndị commit everybody at the goal set. So you disturb onwe. Na biko. Iwe wele gị. Eno ihe si nwa gị nọ na apụ. Iwe wela gị. Ihe m ji agakwa ihe ndị akwa because now nwa nwanne m nwoke. Ihe ọ dịghị mma Imo kwuo n'ọnụ gị. Kwuo n'ọnụ gị. Iwe wela gị. Iwe wela gị. Ọ ma ihe. Me adị ka ama m ihe iji ekwu ihe niile. Ọkwa ma obere ga ịgara wetenye m. O meshe gị ọnụ. Nwatakịrị ego a na-ada atali paracetamol. Ego ahụ ozuru bag of pure water ndị mmadụ ga-aṅụ. Ai, inye m ya adịghị ka atụfuole m ya. Mgbacha akwụkwọ ị ga-ahụ gift items. Ị ga-ahụ envelopes. Mgbacha akwụkwọ just one wrap of envelope ndị gọvanọ ga-eweta. M ji ekwashi ụnụ ngwa ihe niile na-agaziri ike. Bịa Imo, gekwa ntị m agwa gị. Ihe ọ na sọrọ gị, ị gba ọnụ ga. So ofu ihe mere m ji agba nkịtị maka nkwa m kwere nwanne nwoke nwụrụ anwụ. Wụ nna gị. Ọ gwụkwala ahụ, m ga-ere ala m na-eme ihe niile ka ị wewuru mmadụ. Mana ahụ m na-echọ iwu mmadụ. A na-akpọ gị Imo, ị na-eko. Nkwa ikwere. Ọ onye nwere anwụ ka ekwere nkwa. My father ka ikwere nkwa ya nwanne gị nwoke. Onye kwere nwanne ya nkwa mezoro ya. Ikwere mpa m nkwa ya nwụọ. Gị bịa wụgba were m atụm jonjo kloko. Atụm itere m lebe gị tụrụ m lebe. Ego isitere m aba na akwa ego isitere m na panya hụrụ m mbosa onye ka na-asị m ego na asa ego esendịla gị tụpanya. Ego ole ka isendịrị ihe ọ. Ọ karịrị ego m na-eji aṅụ mmanya gaa na panya dị ho bịa palọ nọ na panya a ga-amacha m amadi. Nwere bịa palọ ụlọ m batara a na-amado onye ngwụ. Imo nga niile ma ụlọ ndị akwụna ga ebe ahụ ka a ga-ajụ ihe m na-arụ ebe ahụ. Imo Fada, ị kwetela iwere Margaret dịka ezigbo nwunye gị? Fada ekwule m. Margaret, ị were Imo dịka ezigbo di gị na ya ga-ebikọ?
unu ekwetela ịhụ onwe unu n'anya na-asọpụrụ onwe unu n'ụbọchị niile nke ndụ unu? Fada ekwele m ma okwe o. Ekwepụrụ maka mama onye ọwụ. Unu ekwetela ịhụ onwe unu n'anya ma n'ọnwụ ma na ndụ ma na ahụike ma na ahụ ọnwụnwụ ma n'ọrịa? Fada elu dị ihe nke a kene ka ma n'ọrịa ma n'ụbịam ma n'ụkọ ma na nta ma n'imo. Enwedị ihe ọzọ ịhụ na ị ga-etigara na mmadụ eji a na-emebe na-eme ya hụ ma n'ọrịa ma n'ụbịam ma n'ụbịam. See what? I am out of here. I am out of here. Imo! Hey! Let me know. Okay, na-eme ya. Imo! Ihe na-ekwu na amara eji wedo n'ọwụla. Ihe na-ekwu ka anyị ọ na-apụ ụwa iche. Ọgwụ ihe megazin. Maka Chineke kere m na ha meji aza akụta kashia anya eze n'ala gị were pakata aka ọnya. Ọ nwere ka mpa. Imo! What a mess. Oh yeah, but don't no, come. Yeah. Get them to the lady for come on noodle. Sunyato. Right? Mama kwa chipatiko. Ama kwa mpanya kesi sukao. Out be go tambo. Ọ ga na-ekwu gị na-emebi ihe. Nwa m biko, ayọ ka nna ayọ gị biko. Ekwele ka ihere ma ha anya ọzọ no. O nwa m bịa ihe ọbụla ọ sọrọ onye ụkọchukwu ya kwuo. Nwa m nabata no biko. Give me the father in here, what kind of a priest is this, man? A pagnatic candidate, a presidential material in Panya City. Can you go get to manager? Father with a manoria, manobiam, manoria, manobiam. Damn him, man! Get a manobelu, manobala, manahuisike, manomomo, manego fessa, manaritis. Manifenelu, yenda we hana sana panya. For a new marriage. Ya buso bidoria, manoria, manongo. Damn the priest, man. Get some gagaba. I am no longer interested in this marriage. Onya ulo we ka badu wa me. Nwam. Otu mkpụrụ nwa m je lụrụ arụ. Ofu mkpụrụ anya ji ishi ụgwọ. Biko nwam, huchie ngwa ịga o. Ka ihere ghara ịma ha n'anya ọzọ biko nwanne. Kedu ihe ọrụ na panya president fu ihe ana? Kedu ife ọ ga-ekwu? If eventually, peradventure, panya president, bakala m no ga watch video anwa because he is my subordinate. Onye nwe my concretity. In panya language you call it kankum. O mege watch video anwa kedu ihe ọ ga-ekwu about me? Tambira, they hold me a material of presidential iniquity. Obela say manoria, manonwo. Damn the priest, man. Damn him. I am no longer interested. Ese sonyoku. Okopta ngam nuzo sonyoku. Ogo ozola biko. Gịnị ozola? Ogo cherekwala. Nwa elele ihe onye ọbụla na-ekwu. Ngwa ịga. Gị ga-agbara ha ala ọla. Ayịla. Mara ọrịa mana ọnwụ mana malaria nwa. Fada bubu. Ayịlawa. Ịnụ na nwa m. Ngwa ịga. Mama. Ọ maka ọgụ nwa ahụ. Mama, ọ maka ọgụ nwa ahụ. Amamihe m hụgoro since m batara ebe a. Ọ maka gị nwa ka m ji eme ihe ahụ. Maka na nwa ọbụla na-anaghị anụrụ nne ya okwu, nwa ahụ anaghị aba uru. Yes, any child that does not listen to the mother, that child will always be useless. Egege m gị ntị n'olu ka m nwike medaa gị obi, ka ị ghara ịnwụ ọnwụ ike, ka ị pụọ mgbe, ka m etu ịzụrụ m, ka ụmụ m zọọkwa gị, ka ụmụ m zọọkwa gị. Ị ghọtago? Eji nwa ngwa ịga. Amana m Let's onye go back, o man. meka nne ngwa ịga. Let's go back in Panya way, mama. Father, biko iwe ga-arụla ọkụ nnọ. Biko, ile anya chi ejiwele, mere anyị ebere, chetakwa post m. Chairperson late, agwa m onye ịmụ mmeri. Onye isi ha, biko. Anụla m. Ebe ọwụ na unu abụọ ekwetela ijikọ dịka di na nwunye. Elee ọla aka unu?
Ele ọla aka unu. Ile ihe na-ele me lekwa n'ọla. Elu ọla. Ka lekwa na ma ajụjụ. Ijiga m ọla. Ịzụta ọla. Ọmị ga-azụta ọla. Chekwe. Magi. Ya ihe niile ni toro agbọbịa n'ala na togo ya na agbọbịa toro kafọ nta ya na ịkafụrụ ụgba m sị ma bịa bụpụ njọ ahịa nke ọnụ. Isiri dọla wụsa chire di. Gị gbara ka were ngwa anya n'ihu bịawa nga abịa imeji samboyi. Lele. Ibiri makashiri m anya. Chebe atọ ibiri makashiri m anya. Ụmụaka ibe gị wu ha asụta ọla. Ọcha na-eche eme Celebuzu marriage wedding. Asụta ọla ụta. Asụta ice cream. Were ọla lige n'ime ice cream ya daa tom. Gara ice cream. Ọta ka ị gara na ice cream. Gara ọla. Otu a na-eje mie. Kema gara iwu iche. Otu esi eme Celebuzu wedding. Asị elige n'ime ice cream. Ọkụ ya daa tokam. Araba ice cream. Raga na ice cream. Rọrọ ọla. Ị ga-arụrụ ọnwụ. Maka Chineke ma ga-arada ọnwụ gị kpọm onye oshi. So isiri dọla wụsa. Maka ịsali ọla nkịtị. Nwaanyị na-asụta ọla awụsa. Anaghị esi ọla mụ na nwa m si ha aka panya bụkọrọ nta bụkọrọ Igbo prezidenti ndị panya eme ihe ha nọ mere si nke apụta awụdị m mmanụ mụ na awụrụ sọsọ ọla ka ịkọntributu na wedin ịhụrụ taịm ka ga zọmpụ anya onye ọdọnya ga n'anya kwịga nke kwere n'anya bịa nga aka anya bembem ịtada ọla eji agba gị akwụkwọ osi agbọ bịarị ka gana maka Chineke nkụwa gị isi Ike nwe onye ji ọla nga abịa ebe onye na-anya emecha iwelala hụrụ na azụrụ ọdụ mma ijide ọla bịa Imo ị na-ajụ m ọla akwụkwọ gbawara kemgbe ụtụtụ chi jie a na-eji gị eji ka ị na-ajụ m ọla ị gwara m sịtara m ọla ihu na omedịkwa biko mechere m ọnụ obikwana m anya o Hello there, Mom. Mana la biko. Akwa ihuru ogo. Anyị na-akwado Celebuzu marriage. Anyị na-akwado Celebuzu marriage. Marriage anyị na-akwado ọ bụghị marriage ụmụaka. Unu ma na-esi mpanya tiku marriage. Big men ga-anọ die ọ bụghị marriage ụmụaka. Ndị panya ga-anọ die ọ bụghị marriage ụmụaka. President panya ga-anọ die life and direct. Sam no go efeo, asim no gano die. Dede one day oh ya kapo our page boy. Unu mana babankida gano die. Makana nina kwado Celebuzu marriage. Anina kwado Celebuzu marriage. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray!